Look at the person I'm looking for. Since I'm looking for chairman. Since the chief Onishimo. Gwa anyị ihe a na-eme tata. Tata bụ ụbọchị eji happy day ibe anyị na-eme ibe gbasara omenala mmọnwụ ba anyị mba mmọnwụ onye ka a na-eme tata ana ọba ebe ije anyị bụ ka ndị mmadụ mmọnwụ akeke nọdụ so tata kpaluo echi anyị ma iwe ihe nwe ya anyị na-ekwu onye ọbụla ji elu bịa ebe a bịa nọnyere anyị Chineke nọnyekwanye ya ọ na-adị esiri ogologo ndụ wish so na ihe gbasara mmọnwụ a na-eme ablasa anyị na a na-eme nka niile nka na ogwugwu ezi ihe a na-emete n'ebe ọzọ dị iche iche akpa ugwu na-enwe ụgbọ ọka ha na-emete ya so na aka ebuka atọ ha ga-emete agba abọ ọkwanye na-abalị n'obodo ya bụ ọfịa ọdịa ya aka na-arụgodo ụbọ ụlọ ya arụgodo ụlọ eleta ike ebe eze nwaanyị ya nọ ọ dịla onye ụkọba nwaanyị mma ka ụbọchị tata bụ dịrị anyị maka ise Oshibe na ebilo ọkpọtọ inola shi mbọ ishi na ọpụta obi anụ mkpọrọ ụkwụ na-eju ọnụ ụkpọka na-agba n'obodo mmiri ọ gịnị na-efe omenala ndị be anyị ya na-eme ya tonye omenala ndị be anyị ya na-eme ya Thank you. Yes, as you can see, I'm back to the elders, the seniors, the organizers again. So, yes, my brother, tell us what we are doing here today. Yes. No, na look on at to see banana. Don't I do it on our back now? The serious sovereign. What did before you come? So that cultural day Amangene. Ihuopkara. Yeah, name it out of the age more. So, one among today. What? I watch your life. I'm among today. When you man, I call you okay. And all be back age more. So, come on, a time she came, a guy, or this guy, and let you see. Yeah, I bellow away meet here. Whom among the way go for the time. So now, I go back. And I made a big way. That about Abufu. My go about that.
So I know some people. Monday no go no even no go on fan online. Who join I? I'm one of FIFA name. Yes, na culture. I will go on na culture and enjoy. You know culture come and get this na I revive it. I don't know be if you me. So because ebe no you unu tinye n'uche. A church happy na po anyị ihe dịwara anyị wee bịa. Ọ na-enye anyị joy. Anyị na-enwe aṅụrị. Ghọtago onye mụtara nwata chụrụ ya ọ ga-aba mmanya ga-abara m. Nwee ike ịmụ ọmụ ọgụ. Ọ ya anyị na-eme taa. Ọ ya sị ka ghọtago. Commander. Unu na-anya ụra afọ ọdana. Ọ bụ na Amangene abụrụ obodo a na-amasịrị mmọnwụ. Ọda na-agba ihe a. Ebe naanị ufu ga-abata today. Eze nwanyị. Eze nwanyị ihe ọ mụtara erika. Ị na-anya n'anya nwa adogo mmanya agbago mmanya ejizi. Gba mmanya ịbụa. O nwere onye anyị nụrụ nwaanyị na-anaghị agba mmanya nwaanyị. So taa ka esi gbakwa mmanya adị enyi. Eze nwaanyị ọra. Ghọtago? So ọ bụrụ na efere anyị na-eme online efekwa na sisi. A na-agba mmanya nwaanyị ukwu a. Na tata. Tata bụ traditional marriage. Eze nwaanyị traditional marriage ọ ga-eji onye kwe anya ị na-afụkọ ya arị ya bụrụ spina igwe ga-eji wee kwuo okwu spina different people from different places Anambra State, Imo State, Ebonyi State taa niile na-abịa na nyere anyị today obere oge karọt abịa everywhere what of people bara ịbịa kiri ife a na-eme and biko gị na-anyere anyị oge na-afụgere na live na Facebook biko unu join anyị thank you very much anyị ga-enye unu update ka ị na-aga n'ihu Wala na ọlụ go mama. nwanne anyị nwoke Agbaga gwagoro na anyị ha na Uchenna Bedona gwagoro na anyị ha na-eme ebe a taa. That's obodo na-amaghị m a na-eze ma n'ụra ibe anyị na-eme taa bụ ịnyaga wogo dịnta ozi nwa agbọgọ mba maka na ya bụ ebe asị a ka emere gị ọbụ efi ọsọ uru asị ọbụ enugwu ọsọ uru ọ sịrị na ọnwa na-anaghị aga akadị ya mana ọba a na-eme otu ahụ Jizọs Kraịst si gozie achịcha ya gbachi ụmụazị na-eme n'ụka ahụ ya ka anyị na-eme taa mmanya dị na ya bụ mmanya Jizọs Kraịst mgbe o ritere onye anyị asọ gọzie onye ndị ụmụazị a wee aka a bụ ọbara ya ana ka anyị hapụ ya abụba ndụ ụka maka na ụka bịara abịa maka na ọtụtụ ndị ụka amaghị ọ bụ ebe ite onye onye ahụ na-etufu nwa okoye onye ọ bụ dibe na-agwa ọbara mana nke ọtakwuru na ebube anyị bịara ibe anyị na-eme ebe aka na ọdịnala onye ọbụla n'ọnwa ahụ anyị a ga-ebite n'isi ka eji eme maka oji eji anaghị awa onye nke mana a na-agbabi nna agụ bụ ụzọ anyị agụchiri ebe anyị agụ obodo be anyị gerebelebele be anyị otu ndị bụ a na-ada dị emeka All the guys you cannot type this. na-emela anyị ibe onye All the happy, the guy the happy being on our forever. onye nkwa akwa ibe a bụ ọdama ibe a na-afọ nke a bụ ọdama ọtụkwadụkwa ọhụba afọ mana nke a bụ ọdama ọ bụ iji na amadụ n'etiti amadụ na ikwu onye na ọ ga na isi ọkụ bụ ntị nna be dị nwanne wee dị mụrụ obodo chima na-ebuchi me na egburu ndị ọkụ chime na aka isi a na-apa na ọkụ ndị ike iri ike obi
Why na go child on August go ngbawa do no. Okay, mbale je you good and well else I want. Hey! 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 Kita ka na-apụta. Yes. As you can see, our the chairman for the occasion. As you can see, the chairman of the occasion. Chairman of the occasion, please tell us how you feel today. All my cannot life. All can know you. All can know you. But we came out. Aga m ụbọchị akara aka ndị Amangene. Ikpoihuma ihe anyị na-agba Ikpoihuma n'obodo a bụ ihe anyị ji enwesi eto ya. So enwe ndị tụtegoro egwu ofe ọgbọ ndị ka a ga-eme dị na ya. So onye bụ fara eme ya. Yes, and the two families in Amangene. For years, for 16 years, together. Just in again, because on the so that is the reason why. Again, when enough activities were taking place today, the other villages will come and join us. And I got from 3-4. We got further villages. We got what's the one I think I'll join now in 6 minutes. So now I'll be fine there, but thank you very much. Thank you very much. Yes, as you can see, we are going to another of the also now the officials. Because I told you that Obi the guitar. Now you saw you come dinner down on weekend. This is a cultural day. Our village. Our village. I think I am happy to witness this.
this is what we are all longing for, so that it will be something that we celebrate annually or yearly. So, we are the come out and now I didn't expect other villages. This cultural day. I didn't witness it today. There was some age grade who are going to be initiated today. And this is what we started years back. We have our own age grade. And today we are initiating another age grade to be part of this cultural day. And we are happy to be part of this day. And we thank God and we believe that things will continue to work for the benefit and for the unity of our village. Thank you very much. Thank you very much. Thank you. So as you can see, things are getting shape. As you can see, things are getting shape. People are now coming. Everywhere is now filling gradually. Then look at the masquerade, as you can see. So I'm going to another organizers again. I'm coming to another organizers again. Okay. So no, he's on call. So any moment we are coming back. So yes. Nekumunaya. Because acham kunu gwa anyị ka obi dị unu tata. Na obodo na sa ngwana na asị na ngwana mmadụ ndị mmadụ ka kare mwe ma bụ nwanda ndị Amangene nwa alụm fọrọ abata so aga na ndị mmadụ ndị nwa alụm ana bakuru mo today da fu nyai Thank you very much. Yeah, my brother, how far? And Amangene bụ nnukwu community on the Bendodom. So ya na-eme tata n'ụbọchị abụ ya na-akpọ omenala. Every 7 years ka eji eme. So obi bụ anwụrụ. Anyị nso onye ọbụla ga-ama ebe ọgwụ ya nọ n'ụbọchị nketa. So obi bụ anwụrụ. Thank you very much. Thank you. So live in Amangene village in Nkanu East local government. As you can see, where everything is taking shape gradually. In Amangene village in Nkanu East local government. So you see, everything is taking shape. Everything is taking shape right now. People, we are still waiting for more villages. More villages are coming. More masquerades are coming. Everybody, you can see, things are happening. Yes, so. So, my brother,
Yes, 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 brother. So, go kwa ko bi diga nwere anyị mana anyị na-aga ekwu biko kedu ihe ịchọpụta ịfụ n'ihe a na-emebu now? Anyị bịara ịnụ ka anyị agbaziri ya na-efutere ya ya na-eme na-ege n'anya